anọ m na gada wee mara na ibidi ya rọ ụdọ nwụdara na banyo akwụchara n'ọmụkwụ chai ncheta ya obi agbawa m mana taa kene si unu ike ebe m nọ kịta wee bụrụ ebe a na-akpọ Ọmọgwụ n'obere agụ mana na Ezeagụ nke dị n'Enugu steeti. Unu n'anya akwụ na ebe nọ bụ ebe a kọrọ ọrụ ugbo. Otu onye kọrọ ihe a, onye a na-akpọ Honorable Prince Vincent Ezi. Onye a bụ ihe bịarụ wee kọọ ihe unu na-akwụ kịta bụ ụkwụ nkwụ karịrị puku, asị m ebe puku 10, ya bụ 10,000 seedlings ka o jiri wee kọọ n'ala be ha. Ịghọtago ụkwụ nkwụ ọ ga-abụ na mgbe ọ ga-agụtụkwa arọ na arọ obido mmiba mkpụrụ. Obodo a wee bụrụ egwu eji n'ihe gbasara mmanụ. Obodo a wee bụrụ egwu eji na ego. Obodo a wee bụrụ egwu eji n'inye ọrụ. Obodo a wee bụrụ egwu eji n'ihe ndị ọzọ mmanụ na-emepụta, ihe ndị ọzọ ụkwụ nkwụ na-emepụta, ihe ndị ọzọ eji ego si na ịnụ mana ụkwụ nkwụ bụ anwụ o topụ ha na otopugo. O wee bụrụ gịnị ọmalịcha echiche. A na-asịkwanụ ndị n'ọpụpụ ma ndị ji ego ha chebe n'ụlọ ọ kwụdịrị ha ka a na-ekwu okwu ya. Ha chee ihe a ga-emepụta n'ala Igbo ka o wee na-abawanye, ọkacha ihe gbasara ego, ihe gbasara akụ na ụba anyị ị na-esi ike. Ya bụ mgbe ọbụla na-asị mmadụ chee n'ụlọ ọdụdị ihe a na ahụgo ya nụ. O nwere ọ ga-abụ ọbata ebe a ihe ama ntụ ụtọ. Otu onye chepụtara wee nnọọ bulu ego tinye. Ya obi dị m nnọọ ụtọ. Na-anụkwa na ọ ga-akụkwa ọzọ a na-akụkwa kịta wee bụrụ ọgbọnọ ka ọ na-abịakwa ịkụ ụkwụ ọgbọnọ ka ọ kụsịa ya ka ọ dị ebe niile ma panaịpụ na unu ya ahụ na masara mbara. Ya bụ ọ bụrụ na inwe ụdịrị ana na-abụ unu onwe ka aka ji gị aka dị gị mma, cheta nata n'ụlọ ka e wee mebi ya ka ala Igbo akụnụba anyị wee na-abawanye na-esi ike. Mgbe ha ga-etopụtasị hụ na ndị a ga-enye ọrụ n'obodo a ọ ga-abara ha uru. Ndị ntorobịa a ga-enye ọrụ ga na-emepụta ihe dị na ya. Ịhụ na ego ga na-abawanye ihe akụ na ihe enwe ga na-esi n'obodo a na-apụta. Mgbe ha na-asịsị na ọdụkwakwa nwere egwọrọ ọgwụ ego, ọ bụrụ ọkwa ọgwụ ego na-ekwu egwu ego ahụ kịta onye a ka ọ kụnyesịrị o mechie ka ọ mịba mkpụrụ. Asị na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. A na-asị gịnị na ọ ga-adị mma na ọ bụrụ na anyị na-eme ihe anyị kwesịrị ime na-echenataba anyị chenataba nwekwa onye ọzọ ga-emere anyị ka akụnụba anyị sie ka bụrụ anyị nwa ka ọ dịrị. Ya bụ na obi dị m nnọọ ụtọ sọ aṅụrị. Na-asịkwa na a ga-egosi mba ụwa ka ha na-ahụkwa ihe ọma anyị na-ahụ. Onye nye akpa ọnụ mana ha ghọtaghị, ha amaghị ka anyị si kwado ala anyị gwụrụ agwụ, akụ na ụba anyị kpochapụrụ ekpochapụ, ozu ebe niile, ọrịa na-arị ibe ya elu. Ngwa lezianụ tata ebe anyị nọ, ihe niile na-ahụ mkpamkpa niile ndị Igbo na-akpa bụkwanụ paụnd 20 ha ka na-achụkwa anyị. Nwata kpanahụ ibe ya nkụ, asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Agbaruo ngene kwuru ngene nwụọ, ezu azọbịaghị ebe ya akwa. Ọ bụ onye zọrọ ya n'eti, mana ọgba mgba anaghị agba ala, ọfọ ka ide ji awa ala ibe. Onye ji ihe nwata weli aka ya, aka gbujie ya o wetu aka ya, akụfecha ọdala awọ. Igbo ga-adị, Igbo ga-adị. Anyị bụ nkenke enyi na-achụ igwe enyi ọsọ. Anụ kpọrọ nkụ na-eju ọnụ ọnyịrị ọnwụ. Mgbọrọgwụ anyị tiri atị dị omimi. Anyị bụ ụmụ Chukwu. Nchọrọkọta nchọ niile agaghị ekpochapụ nwaanyị. Anyị bụ ọnyịrị ọnwụ.
Sand beach. You can discover that this area is full of sand. Ndị mmadụ na-abịa ebutere aja ebe a n'ọkọchị kịta na dry sipas and e nwere na aja dị ahụ na-agba kịta ebe ha dị heavy sand ebe ike ịga na nke esi abịa maka ime ya ụzọ ama ngazi anyị yere ọtọ ọ na-ekwudo ebe nwere ihe dịka mmiri ofu mmiri a ga-emezi dịka beach ebe ha ga na egwu bụrụ na ebisa mara ejebeghị ụgbọ ọkụ oke ebe a ga na-egwu magụnụ ka beach ụsa mbara because edosicha amakụta ebe ahịa ya beach kwunu mana capacity obodo anyị kedu nke ewu adalo ihe afọ ya kịta na ụlọ ikiri a na so I achara defend the adalo on other side mana ụlọ anụnụ machala mma na kedu ihe akacha akọpụta ebe a type of food they produce vegetable ji any something you can talk about even agricultural products and agricultural I have a bridge jacket. I need the bridge jacket. I have here. Oh, the same lake stuff are here. Yeah, come on. Yeah, the auto. Auto I say jacket. The government can now have the impact. It can now come. Ubuka. Ebe ha bịakọtara ọnụ. Oh, but I'm not calling as I got it. Oh, good. I'm not calling it. Whatever I'm about. Yes, thank you. Inside that, I'm a chocolate jelly. Whatever you go to you, huh? But like, you was already making a good time. I'm a good man, I'm not know about it. I'm not a total man, I'm going to get there almost September. That's that.
ọ ga-abụ ndị obodo fụ onye nwere ike ije ọ bụghịkwa ofu ebe anyị nọ kịta bụ ebe mmiri Heneke ya nke bụ lake na mmiri Ajali bịakọtara ọnụ mana ị na-anya ị ga-ahụ na ọ dị iche ị na-anya ebe a hụ na nke a ka na-achara onwe ya edo edo nke ọzọ na-acha aja aja ihu gị ya bụ na ha na-agara onwe ha ihe a bụ n'udu mmiri ka anyị nọ dịka anyị si wee ghọtakwa na ndị na-akọwala anyị n'ịbịa n'ọkọchị ihu ka ya nkewa ya dị nnọọ sam ịbịa ọhụhụ ya ga-akọwalị gị nọ ejila anya gị na-ahụ ya mana ilekwa anya ọfụma ihu na ihe dị egwu na-eme ebe a na ha na-agara onwe ha na-agakọta ọnụọnya ka ịhụ na a na-ekwukwasị na egbe bere ugbo bere onye ọbụla na ọrụ onwe ya na ụkwa na anyị na-anọkọ ọnụ nwere ike ndị dị ogologo na ndị dị mkpụmkpụ onye ọbụla nwere ike ibinwu ịhụgo onye chi Abịa na onye chi Enugu na onye chi ebe niile ha ihe a kpọrọ afa anyị ga-ebikọta ọnwụ na udo na ọnwụ onye abụ ihe na-egosiri anyị ihe a na-egosi anyị ma ọkwa na anyị na-ege ntị na ahụ gị ya ihe ọma juru n'ala Igbo ebe anyị nọ wee bụrụ nnukwu obodo nwere ọtụtụ ihe ya ijebe ihe dị n'obodo anyị ma njeti ya ejete taa o wee bụrụ obodo ọmụmụ nke dị na Obelagụ ma na Ezeagụ anyị na-asị ndị Igbo niile ndị Enugu niile ebe a bụ ebe nkiri na ọkwa na-abịa tụnyekwa ya obere ego ya detu ya obere ego ihu na ebe a bụzi ma ndị ọcha ma ndị ojii onye ọbụla bịawazịa kiriwezie ọ bụrụkwa naanị ya ana bụ sọ ọmịmị na-amịpụta ihe a na-eri nọ ya ana bụ agọziri agọzi anọ ndị be ha ji wee kpọrọ ihe na-atinyekwa ya ego na-elekọtakwa ya anya anyị ga na-ejekwa na-akọwala unu ihe anyị na-ekwu bụ na anyị nọ n'ọmalịcha obodo ndị obodo wukwana ndị ọma kemgbe anyị bịara eji n'obi samsam wee na-edogharị anyị na-egosi anyị ihe dị n'obodo ha anyị nọ n'ala Igbo isie n'ike ha na-egwu mmiri na Heneke
other seconds. Let's start. Come back. Jidenu ya biko. Mba, ọkwa nnawa kịta anọ a. Wetu Okpoko waterfall. Afọ ihe ji kpọrọ ya Okpoko bụ na o nwere ebe ọ na-ekpotu ọkụ. Ya bụ so anyị na-agazi Okpoko waterfall. Ebe ọ dịzị ka anyị ga-ekukasa mmiri n'ahụ maka na mmiri ndị nke ọzọ anyị jecha ọ dị anyị kwam. Ọzọkwa bụ na ndị okenye amaghị egwu mmiri abụ ụdị mmiri ahụ. Mana nke a ọ bụrụ na n'akụkụ mmiri wee jiri nwayọọ wee na-ekukasị ya ị na-asị Okpoko ya bụ na nke a nwere nke a dị nnọọ ọ na-anabata nnọọ ahụ mmadụ ọfụma. O wee bụrụ gịnị ebe anyị ka nọ bụ na obodo a na-akpọ obele agụ ma na ya bụ mmiri nke atọ anyị na-aga taa. Anyị aga na mmiri Ajali, ya bụ Ajali River. Anyị aga na Heneke Lake. Ebe anyị na-agazi kịta bụ Okpoko waterfall. Wee bụrụ na ọmalite ihe obodo nke a bụ nnọọ onye chọrọ ịbịa ndị aji ego bịa n'ụrụ ụwa nụrụ ndị bekee kwa ha kpọrọ ya reserve ka ọ dịrị ma ihe na-akọcha risọtụ oyibo siri ike ịghọtago. Ya bụ na arụcha n'ụdị ihe ahụ onye bịa bụrụ otu izu ụka ọ bịa nọrụ ahụ ejuo ya oyi.
Picture and video. To come and also feel safe and feel at home. So if we do not develop it, if we do not do what we're supposed to do, someday somebody from somewhere will come and discover it, as always the case. So the government needs to come into it and assist this community with the beauty they have in this community to make it a place where everybody, home and abroad, will want to visit. At Obelagu Mana, Ezagu. This is Okwaku Waterfall. Obelagu Mana, Ezagu local government area of Enugu State. So beautiful! Beautiful, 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 beautiful. Woo!